I think last year I was attacked by FuIani guys. So they pretend to be workers in the estates to get information. So, do you live even before they even shot me, police was around. Police was demanding that they have to pay them 5,000 naira for each bullet they waste. Each bullet they waste. What they told me, I went to the is this CRU unit in headquarters here to go and report and tell them that this is how they handled my case. And they were like, since I'm an Igbo guy, I can't get justice in Nigeria. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma jem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na Abuja wee nweta, bụ nke na-egosi otu nwanne anyị nwoke bụ onye Igbo, onye na-akọwa ihe ọ gabigara n'aka ndị ọrụ uwe ojii obodo Naijiria, na okwu nke o wegara ha bụ okwu gbasara ndị ugwu, ndị Fulani bụ ndị wakporo ụlọ ya ma gbaa ya egbe ọtụtụ ugbo, bụ nke ha chọrọ igbu ya egbu. Kedu ka ọ sị na ya bụ ihe si wee mee? Ọ sị na mbụ na ụfọdụ n'ime ha bụ ndị omekome, ha bụ ndị Fulani ndị wakporo ụlọ ya, na ụfọdụ n'ime ha burugodo ụzọ wee bata na ya bụ ogbe ha bi bụ esteti, wee dobe ahụ ka ndị na-arụ ọrụ na ya bụ esteti. Mgbe ahụ ha na-eme na ha na-arụ ọrụ ebe ahụ, ka ha ji wee na-ele ala, wee na-enyo ndị niile bi ebe ahụ, wee na-amata ka onye ọbụla si wee biri, ka ụlọ onye ọbụla si wee dị. O wee sị na ụbọchị ha wakpoziri ya, na dịka ha batara na be ya, na ha karịrị mmadụ 30, bụ mmadụ 30, ma ha niile jiche ngwa ọgụ, ndị na-eji ya egbe ji mma. O wee sị na dịka ya hụrụ ihe na-eme, ya wee kpọwa ndị ọrụ uwe ojii ndị nọ nso ebe ahụ, na ndị ọrụ uwe ojii nọ nso, mana ọ sị na ya kpọwara ha ndị ọrụ uwe ojii asị na a ga-enye ha ego, na a ga-eburugodo ụzọ nye ha ego ma mgbe ọbụla ha gbapụrụ n'egbe, na a ga-akwụ ha 5,000 bụ 5,000 naira na otu mgbọ ọbụla ha gbapụrụ. Ndị ọrụ uwe ojii akọwa ụdị ihe ahụ, wee ruzie mgbe ha bụ ndị omekome bakutere ya n'ime ụlọ ya wee wakpo ya. O wee sị na dịka ha mechara ya ihe niile ahụ, na ha che na ya anwụọla, mana ka emechara Chineke nna wee napụta ndụ ya. Ndị gbatara ọsọ mgbe ndị ahụ pụwara eburu ya gawa ụlọ ọgwụ. Ọ sị na ya nọrọ n'ụlọ ọgwụ wee nọchaa, wee zọchaa ya n'ụlọ ọgwụ, ya wee lọta. O wee sị na dịka ya batara, ya si ụlọ ọgwụ bata, na ya were ndị ọrụ uwe ojii wee nwụchie ụfọdụ n'ime ha ndị ya nwetanwuru. O wee sị na ka ya nwụchichere ha, na ihe tụziri ya n'anya bụ na ka mkpụrụ ụbọchị ole na ole gachara, ya hụkwa ndị ahụ ya ji ndị ọrụ uwe ojii wee nwụchie, ebe ha lọghachiterela azụ ebe ahụ. Ọ bụrụ na ndị ọrụ uwe ojii atọhapụla ha. O wee sị na dịka ya lachiziri azụ na ụlọ ọrụ ndị uwe ojii, wee na-ajụ ha kedụzi ihe mere ndị nwa ya bịara mee mkpesa, unu bịara jide, kedu ka esi wee tọpụzie ha na agwaghị ya, ma ya amaghịzi ka ya bụ okwu si wee jee. Ndị ọrụ uwe ojii ahụ na-eme ya iru aka na azụ aka, na-eme ya bịa taa bịa echi, bụ nke a na-akpọ come today come tomorrow, eji wee mara ndị ọrụ uwe ojii obodo Naijiria. O wee sị na ya enyekata ha nsogbu. Otu onye n'ime ha wee kpọrọ ya wee pụọ n'akụkụ, si ya ka ya gwa ya nke bụ eziokwu, na otu a ịbụ onye Igbo, na onweghịkwa otu ọbụla ị ga-esi enweta ikpe ziri ezi, bụ nke ama dịka justice n'okwu a, maka na ndị gị na ha na-emekọ ihe, ndị ahụ ị chọrọ ka akpụrụ ma kpọchie bụ ndị Fulani, na ọ bụ ndị ahụ bụ ihe nwe obodo Naijiria. Na ọ bụ eziokwu na ọ bụghị ha na-achị ugbu a, mana ọ bụ ha bụ ihe na-ekwu ihe na-eme n'obodo Naijiria. Ya bụ nwa amadi ewee bee, wee sị na mgbe mbụ na ya na-echebu na ya ma mmadụ n'obodo Naijiria, wee ruo mgbe nke a mere. Ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere, bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ n'olu ya bụ nwanne anyị nwoke dịka o si wee kọọ ije ụwa ya na ndị Fulani. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Okay, my name is David Korea. I think last year I was attacked by FuIani guys. So they pretend to be workers in the estates to get information. You understand? So unfortunately they came to my house to attack me. I was shot several times. That my bone was shattered. There's this picture from my incident.
So I followed the case up and all. Police was just gambling with it. I even went after one of the guys after they discharged me from hospital. This was when they discharged me from hospital. Oh. So I went for the guys, arrested the guy and then hand them over to police. Because It's just one of them. This guy shoots me, girl. But yeah, what? Yani, now you won't kill me, ba? Let's go now. Yeah, so I reported the case to. I used to feel like I have connection until Nigerian happens to me. You understand? I reported the case, followed it up, even with lawyers. You understand? Nothing happened. They later released the guy. What they told me, I went to the is this CRU unit in headquarters here, to go and report and tell them that this is how they handled my case. And they were like, since I'm an Igbo guy, I can't get justice in Nigeria. He shared his personal story. Yeah. So I was hearing when this guy was saying that religion, this, that. The guy told me, the officer told me that I can never get justice. That because don't I see videos of online that if they catch these Fulani guys, they always cover their faces. But other guys, other criminals, they catch them, they put their face on the media and all. That they are the one that own Nigeria. That they are not the one ruling, but they are the one controlling Nigeria. That's what they told me, that I should leave it for God. I said no, even if you take my life. So who said this now? Is it Nigerian police? Yes, the Nigerian police. Okay. The CRU department. If you feel like you have from the first PRO. yes, if you feel like you have connection, you can go and you will end up laughing Nigeria. I swear. You understand? Go on, please. So and again, these issues of insecurity. You know, when something happens to you, that's when you pay attention to your environment. You understand? I got to find that a lot of people have been affected with this insecurity. Even close to my estate last month, they killed this man, took his wife, demanded ransom of 1 million naira from the family. 1 million naira. You kill someone who just finished building his house. You understand? After congratulations, next thing RIP. And Nigerian police is not even taking it serious. Okay, I think yesterday I told you yesterday I went again to meet a very high profile officer. We're still on the case. The next thing they said I should write petition. You understand? But I've written all the petition. I even recorded our conversation with him because this time I'm not even scared. People are like, run away from Nigeria and do this, that. Me, I'm not ready to run. You understand? It cost my life for them to shut me off. It's fine. I don't care. You understand? But I'm going to speak out and let people know what's going on in the country. So when this happened, were you home when they came to attack you? Yes, I was home. Okay, how many were they? Okay, the people that came into the house, Yes. they were more than 30. Yeah. Okay. They were more than 30. The people that came into the house were fully armed. Hold on, You understand? sorry. What time did this happen? Around 7:30 In the evening? In the evening. So, do you live close to Even the before police? they even shot me, police was around. Police was demanding that they have to pay them 5,000 naira for each bullet they waste. Each bullet they waste. Like, does it make sense? You understand? I have to even face my fear and fought. They didn't even believe that I'll fight with them. I think I took one guy up. Used him to land from the upstairs. So he used his back to. I don't know if that one died, but they rushed him. So what they did, they had to like shoot me because they don't want to keep trace. Because I know them. I know they are. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m nke a sikwara n'ike o n'agbanyeghị na ọ tụghị m n'anya nke otu ahụ adịghị m surprise n'olu bekee maka na ọ bụ ihe dorola onye ọbụla anya na ndị a na-ekwu okwu ha bụ ndị ugwu ndị Fulani onweghị ihe ọbụla gọọmenti etiti obodo Naijiria menwuru ha site na ọchịchị onye gara aga bụ Muhammadu Buhari wee rute na nke Jagaban anọ n'ime ya ugbu a. Unu ahụla ihe na-eme n'obodo Naijiria. Unu ahụla ka ha si wee jide obodo Naijiria wee gwọọ tọọ. Ma nke kacha njọ bụ na gị nwa bụ onye Igbo ịdaba ha n'aka, ha ga-emecha gị ihe ọbụla ha chọrọ ma rie ya. Onwe ihe ọbụla ị ga-emenwu ha site n'aka gọọmenti. Wee na-asị ugbu a abụghịzikwa mgbe a ga-arịọ onye ọbụla arịọ ka ị mata na obodo Naijiria abụghị maka anyị. Ugbu a abụghịzikwa mgbe e kwesịrị ị na-arịọ onye ọbụla arịọ ka ị mata na ndị ahụ anyị na ha nọ n'obodo Naijiria na onweghị ihe ha ji anyị kpọrọ ma onweghịkwanụ ka ha si wee na-agụnye anyị na mmadụ n'obodo ahụ. Otu ihe a bụ ihe mere
ha ji wee kpụrụ maazị Nnamdi Kanu wee kpọchie maka ndị ugwu ahụ. Nwee ihe ọbụla m ga-asị gị na maazị Nnamdi Kanu mere ha karịrị otu ọrụ nchekwa ESN maazị Nnamdi Kanu wepụtara maka ndị ugwu a, maka ndị Fulani a, ha wee kpụrụ ya kpọchie. Nwoke na-enweghị ihe ọbụla o mere na-abụghị na ọ sị na ya na ụmụnne ya agaghị esozi n'ara a na-awe na Naịjirịa, na ya na ụmụnne ya agaghị esozi n'iberibe a niile a na-eme, wee kpụrụ ya kpọchie. Mana ndị ahụ na-akpa arụ ahụ niile, ndị ahụ na-akpa mkpamkpa ahụ niile, ndị omekome ahụ niile bu n'ala adịghị mma, onweghị ihe ọbụla a na-eme ha. Ụmụnne m ndị Igbo, obodo Naịjirịa achọghị ma ncha. Onye ọbụla ka a ji n'ume, onye ọbụla kwado akwado. Maka gịnị? Maka na ndị anyị na ha na-emekọ ihe jụrụ anyị ajụ, ma onye a jụrụ anaghị ajụkwa n'onwe ya. Ọ dị mma. Otu ihe onyinye ọzọ ngachọkwa ka anyị nyere anya na ya na nkenke oge bụ nke anyị si na steeti Delta wee nweta, bụ nke na-egosi ọtụtụ ndị a na-enyo enyo dịka ndị ntọ, ndị omekome, ebe ha tụgharịrị onwe ha dịka ndị ara wee na-agagharị ebe niile na ya bụ steeti Delta. Ndị nwe obodo ahụzia ihe na-eme wee malite jụwa onwe ha ajụjụ si kedu ebe ndị ara niile si wee nọgide nnọọ wee makapụta ndị na-enweghị ndị maburu ha n'ogbe. Ịpụta ebe ọbụla ichere isi ịhụ ndị ara, ebe ọbụla ichere isi ịhụ onye ara, ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị, ma ndị ka nọ n'ikorobịa ma ndị gbagoterela n'afọ. Ha wee sị mba na ha ga-enyo anya na mmiri ka ha mara ihe na-eme. Ịmakwa na mgbe ha malitere jidewezie ndị ahụ niile, ka ha chọpụtara na ọ bụ ndị omekome bụ ndị ahụ tụgharịrị onwe ha ma kee ekike ndị ara, wee were ohere ahụ wee na-enyo ogbe ahụ niile ma na-akwado ka ha ga-esi wee pịa aka. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị anya n'ihe onyonyo nke ahụ nke anyị si na steeti Delta wee nweta. Ka mbịakwanụ. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.